Ihe eji eme. Eji igwe ama mkpukpu. Ewu na-ata ya. Ewu na-ata ya. Eji igwe ama mkpukpu. Onye eze Benin Werekwa ya, werekwa ya agba m ụgwọ eji agbakwa ụgwọ. Onye eze Benin bịara n'ala Igbo kpụọ ndụ mmadụ na-abịaghị. Ha bịa ha o si n'obodo akpụkọ ndị mmadụ, ha jee na-akpụrụ ya ọna nchara na ọ na-edo ihe a na-akpọ, ndị ọcha na-akpọ bronzes. Ha jee na-akpụrụ ya ya ọzọ ka ndị a ya jere kpụrụ kpụrụ ụmụ ha, ha bịa ebe a na-arụrụ ha ọrụ, ka a ghara ịtụwa ụmụ ha, ụmụ ya, ka a ghara ịtụwadị nwunye ya ime, ya esi ebe a zeta agbụrụ ndị a nke o jidere ọgba ya amụ, nke o jidere ọgba ya amụ, wee debe ha ebe a na-akpọ ama Igu, nke ndị Igbo na-akpọ Igu Street na Benin ruo taa. Ebe a ka a na-akpụrụ onye eze ihe. Onye ka emegidezi elu ofu onye Igbo agbata anya ohu ebe a na-arụrụ eze ọrụ, igwe na-ekecha anya, onye eze na-ekecha anya, o wesị na agaghị agba onye a amụ mechazie.